ị ga-afụ ihe na-eme na Alaba taa. Taa bụ Monday 23rd October 2023. Ị ga-afụ na anyị pụtara Alaba International Market. Ọ bụrụ na Lagos State Government esirugo everywhere na Alaba International Market. Ị ga-afụ na ihe a bịara onye ọbụla na mberede. Ndị mmadụ pụtara ahịa ifu nke a. Nothing like notice. Enweghị ihe dịka notice eyeru. Just na-apụtara ahịa na ọ bụrụ na the whole Alaba International Market. So ị ga-afụ na ndị mmadụ nọ n'iro. People nọ n'iro. Anyị amakwana ihe kpatara nke a, but very soon anyị ga-ama n'ihe ka ọtụrụ eji wee bịa gbachie Alaba International Market. Because yesterday ka anyị na-enweta information na agbachiri trade fair. Last week agbachiri Ladipo. Today being 23rd October 2023 abịa gbachizie Alaba International Market. Ndị mmadụ kwụrụ iro. Ihe a bụ Sunny Plug Gate. Gate eji abịa na nke Sunny Plug. Ị ga-afụ na ndị mmadụ kwụrụ iro. Ị ga-afụ na-ele ya airline. Onye ọbụla kwụrụ iro. Anyị aghọta ihe na-emezi na obodo. What are your name? Alaba is reporting live from Alaba International Market. Thank you and God bless you. Alaba International Market is totally locked down by Lagos State Government. Thank you and God bless you for watching.